Igbo bụ Igbo, ka ọmaka mere anyị n'ụbọchị taa. Ọkwa na-ezu ụka a eri udene atọtuo ngịga. Anyị abịago n'inu na okwu nke ụbọchị taa. Nwanza rijuo afọ, ndị Igbo na-asị na ọ na-echere chi ya aka mgba, maka na nwata bunie nna ya elu, Igbo si na ngwongwo na ngwongwo ga-ayọbịasị ya anya. Ọkụkụ si na ihe ya ji eti mkpu na egbe buru nwa ya abụrọ ka ọ rapụ ya na ọ ka ọra nụrụ olu ya. Igbo bụ Igbo, ka anyị chetara onwe anyị n'ụbọchị taata na ezi aha ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, ndị Igbo si na agbata obi ya ga-eji ya wee kpọọ ntụ. Igbo bụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, anyị na-arịọ unu n'ụbọchị taa ka unu sonye n'ịtụsa ozi a ka asụsụ Igbo wee ruo mba niile, maka na Igbo na-ekwu okwu na-asị na ọ gidigidi bụ ugwu eze. Ka emesịa.